the candles of Bata. Never said the candles of Bata. Great Ike, number one, when I want to do people put Great Ike, and then you get your mother. People didn't let you know when you were half of tobacco. Great Ike, number one, when I was a secret and you can't go away from one. Think of me. Think of me. Okay, now, what is here? Also, I can't pass on to get suppose. Let me know you go. Onye mehe bụ njọ
Ile kwasị Jesus anya n'elu osisi gịnị ka nke a pụtara? Ị na-echeta ọnwụ Jesus kwuru n'ihi anyị. Ị were anya nke ime mmụọ na-ahụ ọbara Chineke dị ndụ na-akwụbara n'elu osisi. Akwụsị na onye a na-abụ ọnụ ka onye ahụ bụ nke a na-akwụba n'elu osisi. Jesus nyere onwe ya abụmọnụ ka m na gị wee nwere onwe anyị pụọ na abụmọnụ wee kwuo ya n'elu osisi. O si na ndụ dị n'ihi ile onye ahụ akwụdo n'elu osisi, ọkwara n'elu osisi. Mgbe ị na-ele ya na-enwe mmetụta compassion, na-enwe ntụgharị uche n'ọkwanụ n'ihi m n'ọkwanụ n'ihi gị ka eji wee kwuo nwoke a ọ na-adịghị njọ ọbụla o mere, ọ na-adịghị eme ihe ọbụla ahụ ọ na-arụ ya. Mgbe a na-ele ya anya mmadụ ewee nwee ike nwere onwe ya, mana ọ na-ewuta n'ụbọchị ndị a. Ụfọdụ mmadụ na-ele anya ebe dị iche iche na-eche na ebe nzọpụta si abịa, mana ha amaghị ọ naanị ebe Jizọs nọ ka nzọpụta si na-abịa. Ụfọdụ jụrụ na ha agaghị ele anya n'osisi ahụ wee dị ndụ, maka ọ sị lee anya ka ị wee dị ndụ, just look unto him, lekwasị anya ka ị wee dị ndụ. Mana ụfọdụ jụrụ. Ọ na-echetara m ihe akwụkwọ nsọ kwuru na ọzara mgbe ndị Izrel na-agabiga n'ihi ikposi olu ike nke mmadụ n'oge ahụ. Ọ karị n'ọgbọ nka erukwe n'ụbọchị taa, n'ihi na akwụkwọ nsọ si na ike eweliri agwọ n'ime ọzara n'oge otu a ka eweliri nwa nke mmadụ elu ka ọ ga-abụ onyele anya onwe ike dị ndụ. Ma n'oge ahụ mgbe agwọ na-ata ndị Izrel n'ihi ntamu ha na-atamu, ntamu ha na-amaghị isi ya, n'ihi mkpu ha na-eme, n'ihi obi ọjọọ n'ụzọ dị iche iche, Chineke wee zite agwọ n'iwe ya. Agwọ malite ịta ha, ọ na-ata ha na-anwụ, ateta malitekwa ikpepụ Chineke. Moses, the man of God, onye Chineke ji na-eje ozi n'oge ahụ, wee gbakwuru Chineke sị, Papa, gịnị ka a ga-eme? Lekwa na ndị ahụ nwụcha. Chineke wee sị, don't worry, ngwa na ya agwọ ọla. Ọ gbaghara na ịkụkwasị agwọ ọla ahụ n'elu osisi. Gwa ndị Izrel niile, mmadụ ọbụla agwọ tara, nyale anya na agwọ ọla ahụ akpara agbụ ekwuwere n'elu osisi ka o nwere onwe ya. Moses wee mee abụọ, Moses wee mee abụọ. Ọ na-agbagoju ụka agbanarị rube today na agwọ ga-ata mmadụ ọ na-achụ ịnwụ. Asa josule anya leke na agwọ ọla ahụ akpụrụ ebe a anya ka ebe ntụ ọ chụrụ ya agaghị eli anya ọgbamụnyụ anya. A full stiff-necked human being. Otu a ọ ga-adịbụ ibi ọgba nọ n'ime n'ụbọchị ndị a. Lekwasị Jizọs anya, o nweghị ihe ọ ga-egbu gị, ejighị ego, o nweghị ihe ọ ga-egbu gị. Just decision. Mebiere onwe gị ndị ga-abụ nke onye nwa ụfọdụ asị ncha na-agaghị eme ya. Na agwọ ata mmadụ ọ na-anwụ, asị a lee anya, legide anya obodo ihu na kama a ga-eji wee lee anya n'elu eji wee Oh
So when you matari achi hoge, one erutia, one erutu ne bonum, but what can I am? I let the see hoge, messing the one was around. See Puni who they can hear. The mother can be a game, messing what did the Naya who you know, or that come around with the mail would you, or that in a warm or sell with the mail on that. I am looking up with the meme, everyone will. What else? Oh, no, I get to be. Therefore, I continue about his own race. Hallelujah. Hallelujah. Amen. I got Abu. Ibu Chineliwe, Ibu Chineluwa, Ibu Chinebenile Uwasotu. Ibu Chineliwe, Ibu Chineluwa, Ibu Chinebenile Uwasotu. Ibu Chineliwe, Ina Chineluwa, Imaramanebelile Uwasotu. Ibu Chineluwa, Ibu Chinebenile Uwasotu. Ese bu Chineliwe, ona Chineluwa, ona Chinebenile Uwasotu. Ibu Chineliwe, yes, Chineluwa, Ibu Chinebenile Uwasotu. Ese bu Chineliwe, ona Chineluwa, ona Chinebenile Uwasotu. Ebendi so jukupaga omuru ni werana giwale ji igepe irapuwala igepe o irapuwala jukupaga omuru ni werana giwale ji igepe Kirapuwala Somuni weranya kiwalezi Ebumu chuku jukubaga Omuruni weranya kiwalezi Igepe kirapuwala Igepe o kirapuwala Omuruni weranya kiwalezi
Message. Always open at all the things I testimony. Testimony. Maka when the testimony 1 or 2, then I have a message with Chikota for the night. Convicted people here. Jesus Christ. Hallelujah. Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Hallelujah. Amen. Amen. Yes. Praise you. Mwa bonye dindu ijihendu ke mwa. Giwa bonye dindu ijihendu ke giwa. Owo be an appointment onye obula ga-asa mgbe ọbụla ọ ga-abịa ya. Owo onye ga-ajụ mgbe ọ ga-abịa. So anda amano ihe ga-eme eme. Olete mana ama mgbe ọ ga-eme. Mana amano ga-eme. Ada amụ n'oke, ada amụ na nwata. Onye ọbụla kwesịrị na adị njikere mgbe ọbụla. Chọka I dang now also when you go wrong. What's the man Jesus Christ? I can John see there. This hearing is see. Malita mo hearing is see. We're not hearing about John 16 to 22. You will not see me. In a little while, you will not see me anymore. And then a little while, later you will see me. In a little while, you will not see me anymore. In a little while, later you will see me. Some of his disciples asked among themselves, what does this mean? He tells us that in a little while, we will not see him. And when a little while, later we will see him. And he also said, it is because I am going to the Father. What does this a little while mean? We don't know.
what he is asking, what he's talking about. Jesus knew that they wanted to question him. So he said to them, I said, in a little while you will not see me, and then a little while later you will see me. Is this what you are asking about among yourselves? I am telling you the truth. You will cry and weep, but the world will be glad. You will be sad, but your sadness will turn into gladness. When a woman is about to give birth, she is sad because her hour of suffering has come. But when the baby is born, she forgot her suffering because she is happy that a baby has been born into the world. Okay, thank you. Ochendo. Ọzọkwa ọ fọdụrụ nwa oge unu ga-ahụkwa m. Ya mere ụfọdụ n'ime ndị na-eso ụzọ ya sịrịtara ibe ha, gịnị bụ okwu a ka ọ na-agwa anyị sị ọ fọdụrụ nwa oge unu adịghị ahụkwa m, ọzọkwa ọ fọdụrụ nwa oge unu ga-ahụkwa m, na n'ihi na ana m alakụrụ nna m. Ya mere ha na-asị, gịnị bụ okwu a ka ọ na-ekwu ọ fọdụrụ nwa oge? Anyị amataghị ihe ọ na-ekwu. Jizọs maara na ha na-achọ ịjụ ya, o wee sị ha, unu na-ajụrịta onwe unu ihe banyere nke a? Na m sịrị, ọ fọdụrụ nwa oge unu adịghị ahụkwa m ọzọ, ọzọkwa ọ fọdụrụ nwa oge unu ga-ahụkwa m. N'ezie n'ezie asị m unu na unu onwe unu ga-eti mkpu akwa, kwakwa akwa, ma ụwa ga-aṅụrị ọṅụ. Ọ ga-ewute unu onwe unu, ma mwute unu ga-aghọ ọṅụ. Nwaanyị mgbe ọ bụla ime na-eme ya, o nwere ihe mwute n'ihi na oge awa ya abịawo. Ma mgbe ọ bụla ọ mụpụtara nwa, o chetaghị ahụhụ ya ọzọ n'ihi ọṅụ ya na amụpụtara mmadụ n'ụwa. Ya mere unu onwe unu na-enwekwa ihe mwute ugbu a, ma m ga-ahụ unu ọzọ, obi unu ga-aṅụrịkwa ọṅụ, ọ dịghịkwa onye ọbụla ga-anara unu ọṅụ unu. Anyị ịrụ ọrụ ihe sitere m mgbe ụbọchị fọdụrụ, abalị na-abịa mgbe ọ dịghị onye ọbụla pụrụ ịrụ ọrụ. Ka m chọrọ ka anyị metụ ọnụ na nkenke onwe ike chịkọta idozi nke abalị a. Na John chapter 16 verse 16 agụdagara to 22, mana achọrọ m iwere just verse 16 ya. Ọ fọdụrụ nwa oge unu agaghị ahụkwa m ọzọ, ọzọkwa ọ fọdụrụ nwa oge unu ga-ahụkwa m. Jizọs wee tinye ụmụazị na agbagharị ya. Nke bụ ọ fọdụrụ nwa oge anyị agaghị afụ ya, ọ fọdụrụ nwa oge unu ga-ahụkwa m. Then n'ebe a mgbe ọ na-agarịrị ịkọrọ ọsị ha maka ọsị mgbe ha na-atụrụta onwe ha, anyị aghọtara isi ihe nke a. Kedu n'okwu nke ọ fọdụrụ nwa oge unu agaghị ahụkwa m, ọ fọdụrụ nwa oge unu ga-ahụkwa m. Ọ wee kpọsịa ha maka ọ maara ihe dị mmadụ obodo n'obi, wee kọwasịara ha ihe gaji ime maka ihe ọ na-achọ imegodo ha anya nke ọma bụ maka mwepụ a ga-ewepụ ya na ndụ a. Ọ bụ ọ ga-apụ na ndụ ọzọ, ọ fọdụrụ nwoke just a little while. Unu na-echere m unu ga-anọ forever. Unu na-eche na m bịara ịnọ ọgbụtọrọ ọgbụ, adịghị m ịnọ ọgbụtọrọ ọgbụ. E nwere a specific time to say, e nwere purpose nji wee bịa n'ụwa, and mgbe oge ahụ na-ezu after just 3 years prime age. So ha ka na-eri anya, ị ga-echetara nwe mgbe ọ na-agwa ha okwu maka ole a Peter si nwoke kọntinu anyị na-akọ. For Peter ga-ebu ụzọ wee nwụcha before Christ na-abịa, mana ha aghọtaghị ọ na-ekwu. Ọ na-achọ ime ka o doo ha anya nke ọma na a little while as you are seeing me, ihe niile kwesịrị m ịnata n'aka m, ịmụta n'aka m, ịta apụta n'aka m, tapụrụ ya. Because a little while you may not see me again. Mgbe ka o ji wee na-asịsị ha, mgbe ahụ unu ga-akwa akwa, ha ga-ewepụ, ụwa ga-achị ọchị, ha ga-aṅụrị ọṅụ, unu onwe unu ga-akwa akwa, mana akwa ahụ ga-atụgharị n'isi agba oru na ọṅụ. Na ka o si emetụta ọnọdụ anyị nọ n'abalị a,
On a teacher that I'm gonna give, now we just a little while to stay here. You are here today, tomorrow you may not be here anymore. Okay, you see, on your hotel, it's in a gazi. Yes, over to one. Man, I was living for a while. I know why. I never have forever. I come along, only to tell them. Broken. Need a but money good. I know application as that. I on your plan, but she didn't be one of them. You went the whole world. You went the whole time. You were limited time. Ijus Nanto, Iloh Nanto, Iloh on your mind, but the people on your mind, Obi all get a chicken. Now, by Gurati, Kotaramona, Eba, no. Apple, that gallon, maybe an April cassette. That's it. Maybe one nature, because anything can happen at any time. I may no yes, Jesus is going out to the Kodomagana, I ever hold one either. Be don't you didn't think about killing teaching to be where men. You were now, Osa, Oya, Ugula, Upoka, Oya, William, oh, now the world. Papa, you do a car, that is all one. We will go today. Papa, anything can happen at any time. Oh, too soon. Here is celebration of life. Years. Because a time shall come when there will be no more time. But my God, Chokodi, okay, I don't know what to do. Or Garanya and Lazarus, Gonya to Narano Corondo. At the time, or talk always all is you. Boy, did not see Abraham. And because Jessica Lazarus, Bodena Beha, we are going to that. Always you move with the kilo, and I'm going to over there. But I don't for that one. He lose you, because they're like a way to be with me. In a way, so, brethren, why let us come to the Lord. Lord, look against the Renanto. Umadi de Ginanya, Pientu Kudo, Weapon Abamas, Weapon Kuto, Weapon Euro, Wepa, One euro to Modi Chiche, Chenani Chineki Euro, Papa Chineki, Manaton Kodoga, and I can't help Menanto Madam, Obona, Jesus Sabbath, and Mental Madam, but not Jesus, but don't matter about me. Now, Mother, they joke about one thing. Mother, with Jesus found right there. Without Jesus, don't matter. Don't matter how about me. Mother, we can eat people, don't know the teacher, they the Peruka. So, I don't know about that. You win, you win, baby. He will Urugan Gopi. He checked with the chili. Wake up, watch the Kabata. Which up you home, Labure, Nimento. Go away and make her. Jesus Christ, Operation Kabata, we're on the Zoke. Oh, but I know Chelsea go begin or Chivachi, Chetapa, or William Mayo, or the Medic. In the period of Bata, even pay or Kahabata. Monopoly, even pay also good begin. Jesus Bata, or Bata, or Chiva, or Chivan to get. He had each other, he meant to get. In way when I had a Maga. In one, you will make it. The guys need to eat money to give your job. The guys need to be your job or money to get. The guys in a Digis where Masu Chiki went. He was actually getting to Nanto. Kachiki Mera Yama, Yerayaka. Can you make it to Bupa? Bupa will make a Barayu. Can't die with Bamina, Jesus. We can get my Kelly when you question to us. We necessary and Babalana. I eat with a limited time. Naya yellow loop.
Ayayo, where go be a miha batara mother on neighbor. Where come mad with baby? Where come mad me prove that he will give us a baby. Jesus Christ, only why. Hebo masirigi no kapira yotua. Hebo masirigi narikele Jehovah Jireh. Hebo masirigi no kapira yotua. Hebo masirigi. Hebo masirigi. Hebo masirigi no kadera yotua. Hebo masirigi marikele Jehovah Jireh yotua. Hebo masirigi chukoma hebo masirigi Hebo masirigi no kapira yotua. Hebo masirigi marikele Shaida. Hebo masirigi marikele. Atau kisi depan tadi nebes pulang bergambar. Bebe dari isi nampak ini curi kekele orang puri ini le. Orang yang diberi negara. Eru bodoh doa kepada wewe ubah. Yo na akasinte. Alo tabara. Deve di check has welota. Yang wai welota hanu kele curi kekele. Kele curi ke. Oye na wa ume. Oye le hichanya miri. Kele curi ke. Kele ya kele ni ho me wuru. Ni mezunola na koka jime. Ni hono da. Keleya nile keleo yana ngomero meo yana ngomero meo keleya nisu mutakira nisu munneya chine kenya dibo bito bele premi helile akarai mano tutu mbono dudu ta adapta ara yozo ozo adapta kwa nihi ota mana joba gani bi kuchitia keleya ngwara ha yefela ka tule ke nkusulle kana so nwa ya ka ni rimi o jube bruchune ke ni mendo umu ya ni meso no la ijo si ada ba malite furu ya na kana ngbe ka mba ndi oboro nwanne na ari anya ha afọ ya ụmụ ntakịrị a na-ele anya ha ahụ ya mana Chineke bọrọ ihe niile n'ime ihe niile atọ nke ime ekpere si Chineke ya were ọnọdụ n'ozuzu oke. So take absolute control in this family, the wife, the children, the brothers and sisters. When I were not so, when I got any good son, I would Chineke and Yana Abama. Nanyada Abama and all of the need also when I did here. So no, I got any was on the bosom of the day. Then you was have fair for people who were watching the camera. Bari Josie like a chain is no life like a Chineke. A little Abalia, the car continue. Give me she. I got you mark a on the double. Ndiga down for Mosua. They said they need to wear that robot to be so in Hanile. They bury no guy behind a here to water. Well, Jesus was way to be about Nile. Well, I just Vanilo began. Never they get it all Lula or you all plan what you're going with. I do it no buy out of the council. I got David. Oh, boy,
Jesus, Amaranya, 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 oh yeah, busy Jesus, Amaranya, Amaranya. Don't have any distraction within the double. Chineke aya yokwa na nke eluigwe na aga na-enwe ezi mkpekọrịta n'ime ihe niile. Mmemme niile a ga-eme n'ọnọdụ a Chineke ga-abụ ka a ga-esi nye wee nye nwa Chineke otuto n'aha Jizọs. Amen. Anyị kwubiri nna nke ebere n'okporo ụzọ ga-ewere ụmụ gị niile isi ndị ga-abịa ozu a. Anyị ekwuwa Jehova nna nke eluigwe ma mmadụ ọbụla ga-abata na ngwuru a onye nwe anyị asị n'ụlọ ihe ọjọọ bụ n'obi na-abata kwamgbe ọ na-etinye isi na dis gate na ị ga-edisa mmadụ ahụ n'aha Jizọs. Amen. Were ọnọdụ n'uzo ka onye nsọ nke Israel dara itiaghachi n'ihi ị mara ihe ị ga-emere ha. Ada ezigbo Chineke ọlụ ihe ị ga-alụ ịmụ ihe ị ga-alụ n'ọnọdụ oru gị na-anọghịzi n'ezinụlọ ihe ọbụla ọ bụrụ mmadụ ọbụla ma ọ nọ na ndụ ị ga-agarịrị ịbụrụ ha, ị ga-agarịrị ịkpọrọ ha ụzọ n'ebe ụzọ na-adịghị, ị ga-agarịrị ime ka obi na-agarịrị nwe anyị ike agaghị agwụ ha, ha agaghị ada mba, ndị iro agaghị ajụ ole ebe chi ha nọ. N'ebe anyị gụrụ na John 16 akwụkwọ nsọ na mgbe ahụ ụmụazụ ga na-ebe akwa na-enwe mwụta maka na na-ewepụ ọbụladị nna ha ukwu, mana n'ikpeazụ ha ga-enwe ọṅụ, ha ga-ahụta ihe a ga-eji wee site ka otu otu a na-ebule ihe ọsọpụrụ Jizọs Kraịst onye anyị. N'aka amara na nchedo nke Chineke anyị ka nara nye uru n'ihe niile aka Jimmy Ezra na-enyefe onye nwe anyị were ọnọdụ n'ozuzu oke, onye nwe anyị bụ ọdụ n'ebe ụzọ na-adịghị ka ọ gbazie duziere unu aka n'akụkụ niile ka ngosi nke Chineke pụrụ ime niile bụ nnọbara na mmụọ nsọ digere unu ihe nketa unu site n'ugbu a wee ruo mgbe niile ebighị ebi. Amen. Onye nwe anyị nụrụ ebere anyị ka ire ya ntị. Amen. Tutu anyị chekọtazie eji m ohere a na-ekelekwa anyị niile ndị nọ na dis kọmpaụndụ kọpụretịrị nke ọma otu o si wee kwesị na-esonye na ofufe nrọ anyị na-efe Foreign Service of Songs. Onye nwe anyị gozie unu anyị cheta n'ime ihe niile mgbe ụmụ gị anaghị echiwe na bịa dị iche iche n'ihe amalite n'ogologo okporo ụzọ welitekwa anyị n'ike ọhụrụ na ụgbọ ọhụụ ka anyị wee nwee ike jezuo ozi kwesịrị anyị n'ụbọchị echi n'ihi nkwanye ugbu a. Mmiri onwe gị aha n'akụkụ niile ụzọ anyị si mejọ niile ndị ozi a biko gbaghara anyị ma ndị ahụ niile anyị mejọrọ nke ọma gozie ma gozie anyị, gozie ihe niile a ga-eche ụmụ gị n'iru ya na tata ma na-eri eri ya na mmanụ bụ ha niile nsọ ụmụ nketa oke ndụ nke ahụike n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Amen. Ịma na ọnwa ebe e kwuru n'ụwa ụkọchukwu ekwughị nke ahụ na-adị nọkwa ebe a ihe ọ bụla ekechi n'ụwa na-ekechi gị ya n'eluigwe ego bọs ọkwa nke ekwu na Baịbụl na ihe ọ bụla akwaghị ya n'ụwa na-atọghị ya n'eluigwe. Ife omeniri bụ na onye na-enye mmadụ ihe n'ụwa ga na-enye mmadụ ihe n'eluigwe, onye dị aka chichichi n'ụwa ga-adị aka chichichi n'eluigwe. Ịghọtago? So ọ na-atọ m ụtọ tata na ịmago asọgburu m kọl ya mechakwa gbanyụọ kọl na-eche mgbe ọ ga-akpọ m ọzọ. High Chief Ike Iloh, the former leader of Ojiriba Legislative Council, isokwu n'akwa na chere ọkpọ ọzọ. Hello Ejike, anyị nọ na wake up gị ọgụ ọbanye ọkụ n'elu a ga-afọ gị anyị nọ wake up gị unu. Onye ka nye ka ebe nwunye ya nọ Ejike chọka gị na-ekwu ka ihe mma agwụ ya ọ nọ n'ime mara amasị gị na lasị aga ebe na-akwa na ego ka fọ na akaụntụ ego onye hosịlị gị n'ọfụdị ka ihe ọzọ mmezi ha oke ọ pịnyụ ọ na-ekwu okwu si nye onye ọbụla n'ebe a tutu plate of nri na ọ karịrị okwu o ketere ma n'eluigwe ma n'ụwa efere ezigbo mmadụ nwụọ ọ nọ n'eluigwe na-akpọ ndị nọ n'ụwa na-ekwu ka wee ike ipi ya ga-adị
ọ bụrụ landlord ma nwụrụ ụbọchị anụnwa daddy o nwere wake up ị ga-aga ede shot onye a ga-aga ọkụ mmụọ m na-agwa gị eziokwu anyị ma na mgbe ụfọdụ ihe a na-echi na a ga-ekpe ndị mozi ikpe mmụọ na-ebidokwa n'ụwa ekpe ikpe brọda ụmụ onye ị ga-enye anya n'ụwa efu na ọ ga-aga ọkụ mmụọ ma ọ nwụọ ndị anụnwa na-emego ịfụ mmadụ ọ na-agafe ọkụ mmụọ na-echi ya n'ahụ. Well, thank God na anyị na-ebe a tata witness na our brothers si n'ụwa wee rapụ ụwa wee gaa na alaeze chi na alaeze ọbụla wee nwa mmadụ na mmadụ nwụrụ ibe ụbọchị ihe ka a ga-akwa ma ụbọchị a ka ndị ọkwa na anụ ọgụ ihe echere ihe ọsọ ma nyezu ihe enyezu anyị ma na-ezigbo mmiri na-ezo ụbọchị a ga-eme Ochendo very long time the Lagos niile batachara as an ebate kocha everything and organize ihe na-ekwu n'obi m since na ebe how I wish na ọmụ nwere na-akwa m otu a ihe na alisa akakwa m ọfụma ihe achị hey ịma na ụmụ nwaanyị gara na hospital last year plan ọrụ ụmụ nwoke ọfụma dadị ọmafụrụ obi ejere m ebe ụmụ nwaanyị na-eme August meeting wee fụ nwunye m n'iru ebe a na-aplanụ maka ụmụ nwoke ọkwa anyị ka a na-agara August meeting chief angara nke agbadakwara angara empire how we make a follow our leader, the leader of Amarachukwu Gospel Band, the CEO of Thankgod Recording Studio, and of course the leader of tonight's musical entertainment, our own worldwide Ogomachi. I cannot hear. When you're not going to be here, but can I hand over waking? Hand to my table longer. What I love about the kind of world. More. Right. Sound check 1, 2.
Oh,
Jizọs bịara ebe a kwụchagoro ebe
Ema no kwado odi be gara ga ba na eme na achi. Like I'm by the time I call my father, I had to get since we are fine. And to go one in that. Brother, don't you support the one in that. Papa ga wona ko bo big man no muru bono, we ga bia bono. Oga ha su nu to ha ga mezu mo burial. Agba my father o to ko enwunya nwuna patata. Na na eme kwa nke Ejike. Ka ndị mmadụ nwee nke be kwa nke. You got to go evidence. Hey, evidence. Hey, Evidence Club of Nigeria. Na nwunye m si magazine ije abalị eweru dada imere birthday na first sack mụ wee zuzu njebe first sack ga n'abalị ọ dị ego a ka ị gakọta m na first sack n'abalị ahụ gacha m nwunye m na-aba mba n'ime ụlọ m kụọ aka na gate gbamgbamgbam ya sị nkele anụ ọfịa mehe ịmanya ebe ị gara ọrụ jee na hụ jee na nna nwunye m na-aba sọ mbara elu bed ebe ọ nọ m gaa n'oche nke dị na palọ gata ojinara onwe m ana ime ga niile bụ ọmụ agụghị m ya agụ na ụtapụrụ votu ahụ iji bọm ya ka esi kwụsa n'akụkụ ụmụ nwaanyị na ego trọst ọrụ ụmụ nwaanyị bụ dị na n'akụkụ ya rahụ ụra ọ gaghị agbanyụ anya ma ọ na-abịa mpapụta dị ego ka ọ hụ ya sọmọta ma anya akụọ dị ego ya sị bebi banda bed ji ya rahụ ụra nke anyị nọ n'oche ọfụgo ego akpọrọ m ọgwasị magazin iji aka agbapụ m shoe gbapụ m sọks si m tinye ụkwụ m ọfụma mụ tetechi ya gogode ego rahụ akwụ ụra na arahụ nye atọ n'ụwa gụba ego asị ya na wọchị oge ọ na-aga bebi asịkwa nga agazin ije abalị nọ ya na-aga ị na-atụgbu egwu maka ndị nche na-elekwa ma ha n'ọrụ ndọ gọọmenti karịchakwara okwute eziokwu rọbish oge ijide ego nwunye ga-ekwube ezigbo ihe o wee bọsị nwunye m jide mụ na nwa m ozuzu ihe a mụ gaa na nnọtọ na owepụta fonu m mego ya transfer 30,000 naira si mba na ihe ezuo mụ mezuo ya 100,000 naira ozugbo ala atịbatara nwaanyị na-aga ịkpọtụ friji wọcha fon ya tọn ọsị m ịmasịwo nsọrị na ihe a emere bebi adị m abara gị mba asị nga tụzụ na nwaanyị na anyị na-agakwa ịkpachapụ anya maka some of them bụ Evidence Progressive Club of Nigeria. Evidence Club, Club Enter the show.
meeting. Ndị a get 80,000 every week. Ọka obi baa iji ogbe na. Chai omemaru. Evidence Progressive Club of Nigeria. How they Lego when I say chicken, now how they make us here, man. When you see make us episode clear. Yes, sir. Oshenene. Obuno no that's an evidence. Ghana United. Ochendo Zoko. Convert Eba to Ego Ma like here. Convert like and evidence. The smarts of West Africa. Odogwane Elegi Anachochi. Police, inspector, commander, Jesus. Ochendo Nigeria. Brother, away it on Asian. It's you president of Nigeria. Just tell me. It's you president of Nigeria. Tell me. Only signal president. Come on, open Nigeria. But that's what's also known as president. Let me say you're gonna wake up. On what two we go nyozo. Alhaji Nachi Kaba. Ezobo. Owo yi na bubu na ha eme. Owo aro. Ndị kele woro mwe ha ndị kele ha jeku ha. Angels of action.
ada ha nọ na ya na-egbu ọkụkọ maka ijide ụgwụ na ọgbụ ọkụkọ quick notice bụ ihe na-agụgụ tata bụ ego na amụ anya na-aga onye bụrụ ofu nwa ada ede wil edego onwe ya wil edego onwe yes. Snap me, I know snap me. I don't want to do it.
Yeah, it's a big jam. It's a ritual, sir. Therefore, this one, what are you doing? Let me sit on. I best enough for us before the Your face show, that's all. I should shine. yeah, I mean, how far you go? Hello? You know the company, the tape. I know the 2 hours. Very away. We keep it. No push around. They say you drink it. He give you? Yeah, he give me 5. He give me. Oh yeah, on that. Look at the go. The phone now. I call your village. They don't see. They don't confirm. I call your village. That way. So yeah, that way.
ya megakata ihe gawa azụ ike gwụkwara
Outro fogo com a noite. Oh, well done.